Uche ife a m chọrọ ikwu ịnọdụ a na-eju onwe gị ajụjụ ikwukwe ya own opinion na the comment section because I've got a lot of comments, I've got a lot of people bata na my inbox, na-ajụ one or two ajụjụ, some are even blaming me. I'm supposed to support ndị be anyị no matter what, they understand, na ndị ugwu na support kwa ndị nkefa. Mana o nwere ife m chọrọ ịjụ gị today. Anyị nọ na Nigeria, do you understand? I can use Bali Nigeria, I can use ID card in Nigeria, I can use bank in Nigeria, I can with voters card in Nigeria, create number mutable Nigeria. Do you understand me? But I want to ask you this question. Because all your people on social media, for a lot of our people now say, non do Fulani nemai, non do Gu nemai, non do Femanu nemai. Anokata me in my life, no dana, Jugo Woma Jujo. Eziokwu no nda anu anyị na-ebure m bụ our problem. But I realize that if and afọ abụchala our problem. Let me tell you something. The problem of Igbo people in Nigeria today bụ internal, not external. Ịghọtago? Ya bụ mmiri gbalụrụ si n'isi. And the area gị nwa bụ onye Igbo nọdụrụ ana. Chigalikene mmụọ gị mara ebe problem anyị si. Anyị bido solve ya one after the other. Kedu ife nje ekwu ife a? Problem mụ na gị na Nigeria abụchara external ya ndị ezi. Do you understand? Problem mụ na gị na Nigeria bụ you and I, our politicians, governors, senators, House of Representatives, and the Indian or maybe you represent Abuja, and the local government chairman. Actually, Miji na Yukubu and so many other senators represent Gomona na Abuja. How many years ago a mad was senator? Then getting part OG position yafu we create. All in suppose all ya. Let's go to Abia State. Eben well 3 governors for 8 years, 24 good years. Nwa amụrụ na 20 na their regime. Amara ife a na-akpọ good governance. Until they suit here where bata. Do you understand what I'm saying? Oh yeah, when put like this, if we bend the by gonna say not only politicians in create insecurity in the southeast. And where you again? Actually, I want to ask you, any politician na southeast if you know Bulgaria ebo. Akwa mo na again abo kafa na use. Etu anọ now. Onwere any politician nwere ike bịa to me. Say mu ko obunye m egbe ka nke osoba havoc na village mu may accept. Because onye na-agba m ife anwụ ya nọrọ na Nigeria. So it means as no man again about the problem. Every Arab will a politician of Igbo extraction go use working against your own village or against your town or even your state. If one is not the problem. Now I put as a complain because of the issue of insecurity. No, these people name me a criminal. No one a Biafra and Danazo. In our personal conversation, now be an boss, now chop. Ne persuade them can support the criminality. Name na Igbo because of again. Nande not to negotiate with the bandits and terrorists. I will not do that. Do you understand me? So actually, me no na get as only Igbo. You don't give up our problem. Go to Google now. Go to Google. Draw Google allocation of your state. Allocation of your local government. Draw the meaning of your senator he represent. If that senator have not represent, he get if a lawyer. I'm just giving you an assignment. Then he and that name maybe you represent Monaganabo. Draw Google the lawmakers in your Gadafia constituency where put away represent Abuja. Get if a book and all you and I, so many of us don't know this thing. But you will sit there complaining na Abuja, no Ndi Yoruba,
nọ ndị Fulani n'ọfa nwa na-egbu anyị n'ọfa nwa na-eterrorize anyị because ị chọrọ igbu onwe gị eziokwu. Gọvanọs mụ na gị na-abọgo the problem, n'otu ndị ofe mmanụ, n'otu ndị Fulani. Sinetọ mụ na gị na-abọgo the problem, ọ bụrụ ndị ahụ na-akpa afa. Lawmaker na-representing na Abuja bụ the problem of ndị Igbo. Awa ndị Igbo bụ our problem. You to read among again about because so many of them are working for the government. Often about the problem. So if you want us to deal with our problem, now these people we go face. Ndani na nocha ni mafia ni kidnap umu na gina bulo no kiri no gonna fa block convoy in government. Block convoy senator or any lawmaker. Akwa mo na gina abo no na the same pain. Ye market ye na azụ afia ire ezigide ego gochata moto onwe ka isi gbaghara ye kidnap buri mafia gbagbara 20 million. If you fail to pay it, they will buy you. Nwunye ga abụrụ widow, ụmụ ga abụ the fatherless. Do you understand me? Ọ na these people are getting in support on the social media na fa na fight our government. I would be happy with that, but they are not doing so. They are not doing so. It's high time again one or another do getting the our problem. Getting the our problem. We found our internal revenue. Onye ọbụla nwe shop n'ime afia na ala Igbo today na-akwụ tax. Onye ọbụla nwere ụlọ na ala Igbo today na-eji eme business, ọbụkwa ndị nọ na village, ndị nọcha na city na-akwụ tax. Inwe shop aya na-atax gị, inwe signboard aya na-atax gị. Ikpofu afifia ga-atax gị. Do you understand me? So why don't we face those who is representing us in Nigeria? Because of go to Google today, if allocation ego on governor again with now eba kita anyị na-terrorize village gị, ime allocation ego na snap ebe ahụ monthly more annually. Kedu onye dị in charge of it? I'm just explaining something to you. Mọbụkwa na oge ekweghị ghọta ahụ, ọ bụrụ na onye na-ekweghị ghọta nsogbu adịrọ. It's high time we stop all this blaming game on why na-ebrem external people ya bụ si nọ ndị Yoruba ji anyị, ọ bụ ndị Hausa, ọ bụrụ ndị abụ agba problem. Ị nọrọ na ka create enye ma na fa abụrụ agba problem because anụrụ m ebe federal government asị fa gbaga na federal government ji allocation mụ na gị na abụ. Ndị a nwere the capacity to transform an Igbo ma ọ bụ na fa chọọ. Do you understand me? Governors who were the capacity to transform any stage on the more bold that no cho eruolo. Oya buy pụta ye we look at afia Michael Opala nke represent Burundi Imo. If all gasịrị ebe afọ uchi ọchịchị ya. Akwanya Michael Opala, teacher man Opala somebody. Do you understand? If I be need na ajụ onwe gị, can I stop all this blaming game? Agwaghi millions of naira or billions of naira and allocated from Abuja to Igbo land annually. If that noble Abuja with the problem. We have greedy, selfish and self-centered politicians, and that is why in your own Makafa, they are the problem, but you will not understand it. Or found about the problem of our Igbo. In our Tifan Nagel, Nolana Jumo, go to Google, make use of your Google. Google will explain better for you. You got to go. If you can go on Batana, your local government. That when you are representing a local government, Obelogo won't be on a rule, or by a local government chairman or blue people convoy, or be Obama to 300 million. What that no only represent the monarchy abundant but the problem. Are they representing you well? Only a governor go on a governor property, on a governor go for man. When something see a president here what to see in a state, or governor will call there. When I'm watching a kid, Yara got here, Biana attack him, or more in after them no more about the problem. It all can be a support of a criminality and abnormality, or possible. Yotago.